ka Chineke gọzie gị, gị onye na-ege anyị ntị n'olu ugbu a. Na ebe ntụgharị gị nke ụbọchị taa, Chineke kwadoro onye ozi ya Dr. David Jeremiah inye anyị nkụzi ihe n'isiokwu nke akpọrọ nwa nọ n'ọnọdụ ngharịpụ. Nwa dịka Josef gabigara ọnọdụ ngharịpụ ma Chineke zọpụtara ya. Ugbu a gee ntị dịka ị na-eme nke a, ka onye nwe anyị gọzie gị n'aha Jizọs. Amen. Taa, n'usoro ọmụmụ ihe imeri ngharịpụ, anyị ga-eleba anya n'isiokwu nke akpọrọ nwa nọ n'ọnọdụ ngharịpụ. Ọ bụ n'akwụkwọ Jenesis isi 40 malite n'ahịrị nke 1 ruo na nke 23 ka anyị ga-ewere ihe ọmụmụ a. N'usoro nke ihe ọmụmụ a, anyị ga-ahụ na nsogbu na-eweta ohere dị ukwuu karịa. Anyị ga-ahụkwa na nsogbu na-ewulite uto nke ime mmụọ anyị. Anyị ga-ahụkwa na nsogbu na-agba àmà nke omume anyị. Nsogbu na-alụpụtakwa ndabere. Nsogbu na-ejikekwa obi anyị maka ije ozi. N'abalị 21 nke ọnwa Nọvemba afọ 1965, Howard Rutledge fere na parachute ya ma febakwa n'aka ndị agha nke Vietnam mgbe a gbatụrụ ụgbọelu ya. Akụkọ nke afọ 7 nke ọ nọrọ dịka onye eji eji nakwa ahụ niile nke a tara ya n'oge ahụ ka e mere ka ọ bụrụ ihe ọha na eze niile maara banyere ya site n'akwụkwọ nke e bipụtara nakwa ihe onyonyo fim nke a kpọrọ N'iru ndị na-akpagbu m, In the Presence of My Enemies. N'abalị 1 nke ọnwa Disemba n'otu afọ ahụ nke ejidere ya, naanị abalị ole na ole mgbe ejidesịrị ya, etinyere Rutledge n'ime ọnụ ụlọ mkpọrọ nke a kpọrọ Cell 2 n'otu ụlọ nga nke a maara aha ya dịka Heartbreak Hotel na Hanoi nke Vietnam. Rutledge kọwara n'asụsụ doro anya ihe mgbu niile nke ọ gabigara oge ọ nọrọ n'ụlọ mkpọrọ. O dere sị, mgbe ụzọ ahụ mechiri, anụkwara m ụda nke ọtụkwa ibe ahụ ka ọ na-atụgharị n'ime igodo igwe ahụ tara nchara. Mmetụta nke ngharịpụ wụkwasịrị m dịka mmiri nke oke osimiri. Ya edinara m n'ala oyi nke ntakịrị ọnụ ụlọ nga ahụ. Isi mkposi nara achọkwa ime ka m kubie ume. Otu agadaga oke nke gbakwara dimkpa dịka nwamba gbafere n'akụkụ ebe ahụ nke m dina. Mgbidi nke ụlọ nga nakwa ala ya niile jupụtara n'unyi ndị kpọkụworo n'ebe ahụ. Ejikwa ọtụtụ igwe mechie otu obere oghere windo nke nọ n'elu elu nke ụlọ ahụ. Oyi na agụụ nara emenyu m anya. Arụ m niile nakwara egbu mgbu n'ihi ọnya ndị jupụtara m n'arụ. Ọ bụ ihe dị ike ịkọwa ụzọ ịtụ nga pụrụ isi wetara nwoke obi elo mmiri ma meriekwa ya. Ọ dịghị adị anya ike na-agwụ gị ịkwụ ọtọ ma ọ bụkwa na ịnọdụ ala, ịrahụ ụra ma ọ bụkwa na ịmụ anya. Enweghị akwụkwọ ọgụgụ, enweghị mpempe akwụkwọ ma ọ bụkwa na mkpịsị ndị ị pụrụ iji dee ihe. Enweghị akwụkwọ mgbasa ozi nke ụdị ọbụla. Naanị ụcha ị na-ahụtakwa bụ ụcha nke ure na unyi. Ị pụkwara ịnọ ọtụtụ ọnwa ma ọ bụkwa ọtụtụ afọ na-ahụghị nkulite nke anyanwụ ma ọ bụkwanụ mwuke nke ọnwa, ahịhịa ndụ ndụ ma ọ bụkwanụ okooko osisi. Akpọchibidoro gị ụzọ naanị gị n'ịda jụụ nke obere ọnụ ụlọ nga gị jupụtara n'iru inyi, ebe ị na-ekupụkwa ma na-ekurukwa ikuku rere ure, na-agbakwa mbọ ka isi ghara ịgbaka gị. Nke a bụ n'akwụkwọ ahụ nke a kpọrọ In the Presence of My Enemy nke Rutledge dere. Mgbe m na-agụ nke a, anara m ajụ onwe m otu ajụjụ nke eleghị anya ụfọdụ n'ime unu na-ajụkwa onwe unu nke a ugbu a. Gịnị mere Chineke jiri ekwenye ka ihe ọjọọ dị otu a mee otu n'ime ụmụ ya? Gịnị ka Chineke ga-eji kwenye ka ihe dị otu a
mee n'ime ndụ Howard Rutledge ma ọ bụkwanụ n'ime ndụ onye ọbụla ọzọ, nwepụta ọnọdụ nsogbu nakwa mkpọrọ ndị na-egbu onye ahụ mgbu nke ukwuu ma wetakwa ụjọ nke amaghị ihe chi ga-abọta nye ha. Ọ dị mma, Howard Rutledge ga-amụta tupu afọ 1972 mgbe a tọhapụrụ ya n'oge ụfọdụ na e nwere ụfọdụ ihe ndị dị mma n'ime ihe isi ike nke anyị na-agabiga. Ọ ga-aghọta na ebumnobi nke ihe niile ndị a nke ọ gabigara na ndụ bụ n'ihi otuto nke Chineke nakwa ịdị mma nke ya onwe ya. Nke a na-ewetakwa anyị n'akụkọ anyị nke taa, nke a pụrụ ịhụta n'akwụkwọ Jenesis isi 40 malite n'ahịrị nke 1 ruo na nke 23. Anyị ga-agụkwa ahịrị ole na ole malite n'ahịrị nke 1. Ọ na-asị otu a: o rue mgbe ihe ndị a gasịrị, na ọ bụ ihe ọṅụṅụ nke eze Ijipt na osi ite ya mehiere megide onye nwe ha bụ eze Ijipt. Fero wee iwe megide mmadụ abụọ ahụ na-ejere ya ozi, megide onye isi ndị obu ihe ọṅụṅụ, megidekwa onye isi ndị osi ite. O wee tinye ha n'ebe a na-edebe ndị mkpọrọ n'ụlọ onye isi ndị ogbu, n'ime ụlọ mkpọrọ bụ ebe Josef nọ n'agbụ. Onye isi ndị ogbu wee mee ka Josef na-elekọta ha anya. O wee jere ha ozi. Ha nọ ụbọchị ụfọdụ n'ebe a na-edebe ndị mkpọrọ. Ha wee rọọ nrọ ha abụọ, onye ọbụla ọ rọrọ nrọ ya n'otu abalị ahụ, onye ọbụla dịka akụkọ isi nrọ ya si dị, bụ ọ bụ ihe ọṅụṅụ na osi ite eze Ijipt nwere ndị nọ n'agbụ n'ụlọ mkpọrọ. Josef wee bakwute ha n'ụtụtụ hụ ha, ma lee, iru na-agbarụ ha. O wee jụọ ndị ahụ na-ejere Fero ozi ndị nọnyere ya n'ebe a na-edebe ndị mkpọrọ n'ụlọ onye nwe ya sị, gịnị mere iru unu ji jọọ njọ taa? Ha sị ya, nrọ ka anyị rọwụrụ, ọ dịghịkwa onye na-aka isi ya. Josef wee sị ha, ọ bụghị Chineke nwe akụkọ isi nrọ niile? Biko kọrọnụ m. Onye isi ndị obu ihe ọṅụṅụ wee kọrọ Josef nrọ ya sị, na nrọ m, lee, osisi vaịn dị n'iru m, alaka 3 dịkwa n'osisi vaịn ahụ. Vaịn ahụ wee dị ka ọ na-amị ifuri, okoko ya niile gbawara, ụyọkọ ya niile mịrị mkpụrụ vaịn chara acha. Iko Fero dịkwa n'aka m. M were mkpụrụ vaịn ahụ pinye ha n'iko Fero, nye iko ahụ n'aka Fero. Josef wee sị ya, nke a bụ akụkọ isi ya. Alaka 3 ahụ ụbọchị 3 ka ha bụ. Ọ fọdụrụ ụbọchị 3 Fero ga-eweli isi gị mee ka ị lata n'ọnọdụ gị. Ị ga-enyekwa iko Fero n'aka ya dịka ị na-eme na mbụ mgbe ị bụrị ogbu ihe ọṅụṅụ ya. Ma otu ọ dị, cheta m n'onwe gị mgbe ọ ga-adịrị gị mma. Meekwara m ebere, biko chetakwa m n'iru Fero. Mee ka m si n'ụlọ a pụọ, n'ihi na ezupụrụ m n'ala ndị Hibru n'ezie. Ọzọkwa, n'ebe a emeghị m ihe ọbụla ka ha wee tinye m n'olulu a. Ebe a ka anyị ga-akwụsị ihe ọgụgụ a. Na mmalite nke ebe ọgụgụ a, afọ 11 agawo kamgbe ụmụnne ndị ikom Josef rebanyere ya n'ịgba ohu n'ala Ijipt. Ọ bụrụ na ị chọrọ ịgbakọ afọ ole ọ nọ ugbu a, ọ ga-adị mma na ilebanyere anya na mkpachapụ anya n'ebe niile nke a rụtụrụ aka banyere oge na ihe ọgụgụ a. N'isi nke 37 ahịrị nke 2, a gwara anyị na ọ gbara afọ 17. Ọzọkwa, n'isi nke 41 ahịrị nke 46, e mere ka anyị mara na mgbe ọ banyere n'obi ọchịchị Fero dịka onye isi ọchịchị nke ala Ijipt, ọ gbawo afọ 30. Anyị na-achọpụtakwa na ihe omume nke ebe ọgụgụ anyị taa na-eme afọ 2 tupu ọ ghọọ onye isi ọchịchị nke ala Ijipt. Nke a pụtara na Josef nọrọ ihe dịka 27 ma ọ bụkwanụ 28. Dịka anyị maara, n'agbanyeghị ikwesị ntụkwasị obi ya nye Pọtifa nakwa nye Chineke, nwunye Pọtifa boro Josef ebubo ụgha. Pọtifa jikwara aka ya kpọchie Josef
n'ụlọ nga eze ebe a na-akpọchi ndị mkpọrọ eze. Usoro nhazi okwu nke ahịrị anọ nke mbụ nke isi nke 40 a mere ka anyị mara na nke a abụghị ụdị ụlọ mkpọrọ ọbụla. Ọ bụghị ụlọ mkpọrọ ọhanaeze, kama ọ bụ ụlọ mkpọrọ ebe e debere ndị ọchịchị ma ọ bụkwanụ ndị oso eze achị. E nwere okwu abụọ n'ebe ọgụgụ a nke ejiri kọwaa ụlọ mkpọrọ. Otu n'ime ha ka anyị hụrụ n'isi nke 32. Nke a bụkwa okwu nke a kpọrọ n'asụsụ ndị Hibru Haselha. A na-atụgharịkwa ya ka ọ bụrụ ụlọ okirikiri. Eleghị anya, aha jiri ọdịdị nke ụlọ ahụ na-akọwa ya. Ọ pụrụ ịbụ ụlọ mkpọrọ arụrụ n'ụdịdị nke okirikiri, ma ọ bụkwa na ọ bụrụ ụlọ ewusiri ike nke ejiri mgbidi gbara okirikiri gbaa ya gburugburu. Okwu nke ọzọ ka anyị hụkwara mgbe e mesịrị n'isi nke 40. Nke a bụkwa okwu nke pụtara olulu, nke oge ụfọdụ a na-atụgharị ya ka ọ bụrụ dungeon n'asụsụ Bekee. Naanị ihe anyị maara banyere ebe e debere Josef bụ nke a: ọ bụ ụdịdị olulu ma ọ bụ ụlọ mkpọrọ gbara okirikiri ebe a na-edebe ndị mkpọrọ nke eze n'onwe ya, ọ bụghị mkpọrọ nye ndị omekome nkịtị. Ugbu a, akwụkwọ nsọ na-agwa anyị na ọ dịghị anya mgbe e tinyesịrị Josef n'ime ụlọ nga a tụnyere ya mmadụ abụọ ọzọ n'ime ụlọ nga ebe ahụ. Akwụkwọ nsọ sị na Fero were iwe megide mmadụ abụọ ndị na-ejere ya ozi, megide onye isi ndị obu ihe ọṅụṅụ, megidekwa onye isi ndị osi ite. O wee tinye ha n'ebe a na-edebe ndị mkpọrọ n'ụlọ onye isi ndị ọgbọ n'ime ụlọ mkpọrọ, bụ ebe Josef nọ n'agbụ. Ihe ha mere agwaghị anyị, ma anyị maara na ọlụ nke onye isi ndị obu ihe ọṅụṅụ bụ idetu ihe oriri niile nakwa ihe ọṅụṅụ niile nke a na-ebupụta n'iru eze ọnụ, ka ọ ga-abụ asị na e nwere ihe na-egbu mmadụ nke etinyere n'ime nri ahụ, ya onwe ya ga-anwụ wee zọpụtakwa ndụ eze. Echeghị m na ha na-eje arịọ ka enye ha ụdị ọrụ dị otu a. Nke a ga-abụrịrị ọrụ nke a na-anyagide ha anyagide elu. Onye isi ndị osi ite bụ ya na-esi nri niile nke a na-eri n'obi eze. Ya mere, anyị pụrụ ịgbakọpụta na ebe ọ bụ na etinyere ha abụọ n'ime ụlọ mkpọrọ, eleghị anya otu abalị ha abụọ bupụtara ma nyekwa eze nri dị njọ nke ukwuu. Ugbu a ha nọ n'ime ụlọ nga. Akwụkwọ nsọ na-emekwa ka anyị mara na mgbe na-adịghị anya ha batara n'ime ụlọ mkpọrọ a, Josef chọpụtara otu ụtụtụ na iru ha gbarụrụ agbarụ. O wee jụọ ha, gịnị mere iru unu jiri gbarụ agbarụ? Ha jikwara otu olu ma sị ya, n'abalị gara aga anyị rọrọ nrọ, anyị makwara na e nwere ihe nrọ a pụtara, ma anyị amaghị ihe ọ bụ. Josef wee sị ha, ọ bụghị Chineke na-eweta nkọwa nye nrọ? Kọọrọ m nrọ unu, site n'enyemaka nke Chineke aga m enyekwa unu nkọwa ya. Ugbu a, e nyere anyị ngụkọ nke nrọ nke onye isi ndị obu ihe ọṅụṅụ site n'ahịrị nke 9 ruekwa na nke 15 n'akwụkwọ Jenesis isi 40. Ọ na-asị otu a: onye isi ndị obu ihe ọṅụṅụ ahụ wee kọrọ Josef nrọ ya sị ya, na nrọ m, lee, osisi vaịn dị n'iru m, alaka 3 dịkwa n'osisi vaịn ahụ. Vaịn ahụ wee dịka ọ na-ama ifuru, okoko ya niile gbawara, ụyọkọ ya niile mere mkpụrụ vaịn chara acha. Iko Fero dịkwa n'aka m, were mkpụrụ vaịn ahụ pinye ha n'iko Fero, n'iko ahụ n'aka Fero. Josef wee sị ya, nke a bụ akụkọ isi ya. Alaka 3 ahụ ụbọchị 3 ka ha bụ. Ọ fọdụrụ ụbọchị 3 Fero ga-eweli isi gị mee ka ị lata n'ọnọdụ gị, yinyekwa iko Fero n'aka ya dịka ị na-eme na mbụ mgbe ị bụrị ogbu ihe ọṅụṅụ ya. Mgbe onye osi ite nụrụ nkọwa nke arọ nke onye obu ihe ọṅụṅụ, o mere ngwa ngwa ịkọwapụta nrọ nke ya. O chere n'obi ya, mụ onwe m ga-enwekwa akụkọ ọma dịka nke onye agbata obi m. Ugbu a, lee ihe mere n'ahịrị nke 16. Ọ sị, onye isi ndị osi ite wee hụ na akụkọ isi nrọ a dị mma. O wee sị Josef, mụ onwe m dịkwa na nrọ m, ma lee, nkata 3 nke achịcha ọcha dị n'isi m. Ụfọdụ n'ime ihe oriri niile nke Fero nke osi ite na-esi dịkwa na nkata nke kachasị elu. Anụ ufe na-erikwa ha site na nkata ahụ n'elu isi m. Josef wee zaa sị, nke a bụ akụkọ isi ya. Nkata 3 ahụ ụbọchị 3 ka ha bụ. Ọ fọdụrụ ụbọchị 3 Fero ga-eweli isi gị wepụ ya n'arụ gị,
kwụba gị n'elu osisi, anụ ufe ga-erikwa anụ gị site n'arụ gị. Abalị 3 mgbe nke a gasịrị, ọ bụrụ emume ncheta ọmụmụ Fero. Ọ kpọkwara oke oriri na ọṅụṅụ n'ụlọ ya. N'ụbọchị ahụ, ọ kpọghachiri onye isi ndị obu ihe ọṅụṅụ n'ọnọdụ obu ihe ọṅụṅụ ya, ma kwụba onye isi osi ite ya n'elu osisi, dịka Josef mere ka ha mara na ọ ga-adị. Ma isi ebumnobi nke akụkọ a abụghị inye anyị ozi niile banyere ihe ndị mere n'oge ahụ. Isi ebumnobi nke akụkọ a bụrụ naanị chetara anyị na tupu onye isi ndị obu ihe ọṅụṅụ lata n'ọnọdụ ya n'obi eze ijere eze ozi, Josef sịrị ya, ma otu ọ dị, cheta m n'onwe gị mgbe ọ ga-adịrị gị na mma, meekwara m ebere, biko chetakwa m n'iru Fero, mee ka m si n'ụlọ a pụọ, n'ihi na emeghị m ihe ọbụla ka ha wee tinye m n'olulu a. Akwụkwọ nsọ mekwara ka anyị mara na mgbe onye isi ndị obu ihe ọṅụṅụ eze laghachiri n'obi eze, laghachikwa n'ọnọdụ ọma ya. Ọ dị mma ka anyị lee anya ugbu a n'akwụkwọ nsọ anyị n'ahịrị nke 23 nke isi nke 40. Ọ sị, ma onye isi ndị obu ihe ọṅụṅụ ya echetaghị Josef, kama o chezọrọ ya. Ihe mere onye isi ndị obu ihe ọṅụṅụ echetaghị Josef anyị amaghị, ma nke a kwesịrị ka o doo anyị anya. Ọ bụghị n'ihi na echiche uche ya erughị na ya. Ekwenyere m na ọ bụ nchezọ nke ọ kpachara anya chezọọ. Naanị ya maara ihe o ji mee nke a, ma akwụkwọ nsọ mere ka anyị mara na ihe ra ka afọ 2 niile gafere, ma ọ dịghị mgbe ọbụla nwoke a kwuru ihe ọbụla nye onye ọbụla n'ala eze ahụ banyere Josef. Ugbu a akụkọ a bụ ya na-ebubata anyị na agba nke na-esochi na mmekọrịta nke Josef na Chineke n'ime ụlọ mkpọrọ onye chezọrọ echezọ. Ọ dịkwa m ka nke ọ bụ ihe ncheta nye anyị niile na enwere ụfọdụ uru nke anyị na-enweta n'ụfọdụ ọnọdụ nke ihe ike ndị anyị na-agabiga. Dịka anyị na-ele Josef anya ka ọ na-agabiga ọnọdụ a, anyị na-esite n'aka ya amụta na Chineke nwere ebumnobi nye anyị niile n'otu n'otu. Anyị na-amụtakwa na n'ime ndụ nke anyị n'otu n'otu, oge na-abịa mgbe anyị pụrụ ịhụta onwe anyị dịka ndị na-agabiga ọnọdụ nke ụlọ mkpọrọ. Nsogbu ga-abịa, ihe ike ga-abịakwa, ma n'ime ha niile Chineke chọrọ ịkụziri anyị ihe. Ọ chọkwara ka anyị mụta ihe. Ọ bụ ihe dị mfe anyị ịsị, dịka anyị na-eme n'oge niile mgbe anyị nọ na nsogbu, gịnị ka o ji bụrụ m? Gịnị ka o ji bụrụ ugbu a? Ọ bụ n'ihi gịnị ka Chineke ji arapụ ihe ndị dị otu a ka ọ bịa n'ime ndụ m? Ọ ga-amasị m ka mụ na gị were nkeji ole na ole nke fọdụrụ anyị wepụta ụfọdụ ụkpụrụ ndị ga-enyere anyị aka n'ime ndụ nke anyị n'otu n'otu. Abụghị m ịkọwara gị ka okwu ndị a ndị site na mpaghara nke okwu Chineke si bụrụ agbamume dị ukwuu nye m n'ime ndụ nke m onwe m n'ụbọchị ndị a. Ya mere, ọ ga-amasị m ka m gwa gị na nkeji ole na ole banyere uru nke dị n'ihe ike. Nke mbụ na mbụ, oge ụfọdụ Chineke na-arapụ nsogbu ka ọ bịakwute anyị, ma ọ bụ Chineke na-ekwenye nsogbu ka o rute anyị arụ ka o wee rọpụtara anyị ohere ọma ndị dị ukwuu karịa. Anyị onwe anyị kwa dịka ụmụ Chineke kwesịrị ịmụta ka anyị kwesịrị isi achọpụta ohere ọma n'ime nsogbu ọbụla nke bịara n'ụzọ anyị. Ọ bụ ihe dị oke mmasị na enwere otu mpaghara nke akwụkwọ agba ọhụrụ nke akwụkwọ nsọ nke a kpọrọ ozi ndị sitere n'ụlọ mkpọrọ, n'ihi na Pọl dere ha degara ụfọdụ ndị mmadụ nakwa ụfọdụ nzukọ oge ya onwe ya nọrọ n'ime ụlọ mkpọrọ nke ndị Rom. Akwụkwọ mkpughe nke bụkwa ngọzi dị ukwuu nye anyị niile, nke na-enye anyị mkpughe nke ihe ndị ga-eme n'ọdịnihu, bụ oge onye ozi Jọn nọrọ n'agwaetiti Patmos ka o dere ya. Ọ bụ n'ụlọ mkpọrọ ka John Bunyan nwetara mkpughe nke akwụkwọ ahụ dị ukwuu, nke nyewokwara ọtụtụ ndị njem ebi ebi aka, nke a kpọrọ Pilgrim's Progress, njem nke onye nke Kraịst site n'ụwa ruekwa n'ala nkwa ahụ. N'ezie, oge ụfọdụ oke ihe na-eme n'ime ụlọ mkpọrọ. Josef na-ejekwa ịmụta ugbu a na n'ime nwapụta ya nakwa ọnọdụ ya nke ụlọ mkpọrọ na Chineke echezọghị ya. Ọ ga-amụtakwa na Chineke n'obi ebere ya na-ahụzu ya, na-ahụzikwa ọnọdụ niile nke ọ nọ n'ime ya. Ọ bụ oge ọ nọrọ n'ime ụlọ mkpọrọ ka Chineke debere n'iru ya nwoke onye mgbe oge ga-eru ga-abụ onye a ga-eji kpọbata Josef na mmezu nke nrọ ya dịka nwata oge ọ nọrọ n'ime ụlọ mkpọrọ. N'ezie, oge ụfọdụ
ihe ike dị mkpa nye ndụ anyị, n'ihi na ụfọdụ oge nsogbu bụ ya bụ ụzọ Chineke na-eji arọpụtara anyị ohere ọma ndị ọ chọrọ ka anyị nwee. Ihe nke abụọ banyere nsogbu nke m mụtara n'ebe ọgụgụ anyị ebe a bụ nke a: nsogbu na-akwalite uto nke ime mmụọ anyị. Nsogbu pụrụ ime ka anyị dị mma karịa ma ọ bụrụ na anyị ekweghị ka ha mee ka anyị bụrụ ndị nwere obi ilu. Ewezuga onye nwe anyị na onwe ya, ọ dịghị onye ọzọ nke m onwe m maara onye gabigara mmejọ ihe n'aka ndị mmadụ karịa Josef. Ọ na-apụta ihe dịka ezi ihe ịma atụ nke mmadụ onye mere oke ajọ ihe, onye mere ajọ ihe n'elu ajọ ihe oge niile. O rubere nna ya isi site n'ije site na Shekem ruokwa Dotan. N'ihi nke akwa iji kwụọ ya ụgwọ ọlụ, elubara ya n'ime olulu. Mgbe ọ dịkwa ka gasị na nke ezughị, erere ya resi ndị na-atụ mgbere ndị ohu. O guzogidesiri ike nye Chineke, jidesiekwa ịdị ọcha na ezi omume ya aka ike iji nye ya ụgwọ ọlụ. Maka nke a, nwunye Potifa boro ya ebubo ụgha, tụbakwa ya n'ụlọ mkpọrọ nke Fero. Mgbe ọ nọrọ n'ime ụlọ mkpọrọ a n'ikwesị ntụkwasị obi, ọ kọrọ otu nwoke onye na-anọdụ n'ọnọdụ ọjọọ nrọ ya. Nwoke a kwekwara ya nkwa icheta ya, ma akwụkwọ nsọ mere ka anyị mara na mgbe nwoke a laghachiri n'ụwa ọma nke ọnọdụ ya n'obi eze, o chezọrọ Josef. O nyere nwoke a bụ onye isi ndị na-ebu ihe ọṅụṅụ eze aka, ma nwoke a chefuru ihe niile gbasara ya afọ abụọ niile. Ọ dịrị ka a ga-asị na n'agbanyeghị ihe ọbụla nke Josef mere, n'agbanyeghị ka o siri dị mma, ihe naanị nke ọ ga-enweta maka ọlụ ọma ya niile bụ ihe ụfụ nakwa nhụju anya. Ma ị pụrụ ịhụta na ọ dịghị ebe ọbụla, ọbụnadị otu ugbo, ebe akwụkwọ nsọ gwara anyị na o mere mkpesa. N'ahịrị nke 15, ọ kọwara onye isi ndị obu ihe ọṅụṅụ eze mmejọ ihe nke emejọrọ megide ya, ma tinyekwa ya n'ọnọdụ nke ọ nọ n'ime ya. Ma nke a abụghị mkpesa, nke a bụ naanị ikwupụta ihe dịka o siri dị, kama ịmalite inwe obi ilu nakwa iwe iwe megide Chineke. Josef kwenyere ka Chineke jiri ọnọdụ ndị ya onwe ya hụtara onwe ya n'ime ya mee ka ọ bụrụ mmadụ onye dị mma karịa. Dịka ị na-eleghachi anya azụ n'ime ndụ Josef, ọ bụghị ihe dị ike ịchọpụta na mgbe ọ bụrụ nwata, Josef nwetara ọzụzụ nakwa mmeso dịrị nro. Mgbe ụmụnne ya ndị ikom nara apụ ịlụ ọlụ, Josef nara eyi akwa uwe mwụda nwere aka na-akpagharị n'azụ ụlọ. Ha nara ata ahụhụ na-alụ oke ọlụ nke dịrị onye na-azụ anụ, ma Josef nara ebi n'akụkụ nna ya dịka ọkpara eze. Ọ bụrụ na Chineke ga-eji Josef mee ihe ọbụla, ọ ga-ebu ụzọ mee ka ọ dị ike. Ọ ga-eme ka ọ dị na njikere ịbụ ezi onye isi ọchịchị nke Ijipt n'oge nke a ga-enwe ọnwụ n'elu ụwa niile. N'ezie, nke a bụ ogo nakwa ọnọdụ nke chọrọ onye nwere ume. Onye ọba bụ David kwukwara banyere usoro nke ime ka Josef dị ike a n'akwụkwọ Abụọma 105 ahịrị nke 17 na nke 18. Anyị gụrụ okwu ndị a banyere Josef. Ọ sị, o ziri otu nwoke ịga n'iru ha, edere Josef ka ọ bụrụ oru. Ha were agbụ kesie ụkwụ ya abụọ ike, mkpụrụ obi ya bara n'igwe. Ahịrịokwu a nke bụ mkpụrụ obi ya bara n'igwe ka m gụrụ nsụgharị nke ejiri oyibo ochie dee, nke tinyekwara ya otu a: igwe bara na mkpụrụ obi ya. Mgbe Josef siri n'ime ụlọ mkpọrọ pụta, ọ ghọrọ nwoke onye mkpụrụ obi ya dịrị ike ka igwe. Ọ bụrụ nwoke nke amamihe dị ukwuu na ume nakwa mkpebi. Ọ na-eje ozi ya ugbu a dịka onye a mụrụ onye ọchịchị. Mgbe ọ rigoro n'ọkwa ọchịchị dịka onye isi ọchịchị nke ala Ijipt, na ngụ ya ka o buru mba nke ya onwe ya bụ onye ọbịa na ya gabiga oge nke oke ọnwụ dị oke egwu nke na-enweghị atụ. Ma anyị anụghị akụkọ nke nsogbu ọbụla ma ọ bụkwanụ njegharị iwe nke ụdị ọbụla. Josef dịrị na njikere maka ihe isi ike nke ọnwụ, n'ihi na ya onwe ya agabigawo ma nwapụtakwa ihe mgbu nke ụlọ mkpọrọ. Taa, Chineke chọrọ ndị nsọ, ndị igwe banyere na mkpụrụ obi ha. Naanị ụzọ nke igwe pụkwara isi banye na mkpụrụ obi anyị bụkwa mgbe Chineke na-ekwenye ka anyị detụ ahụhụ ire, ka anyị nwee ụfụ nke ihe mgbu, ka anyị gabiga nsogbu ndị na-eme ka anyị bee akwa dị ka mmadụ. Chineke na-emekwa ka anyị dị ike site n'ahụhụ. Ndị Hibru 12 ahịrị nke 11 sịrị,
ozizi niile site n'inye ahụhụ na-adị ka ihe na-adịghị eweta ọṅụ n'oge dị ugbu a, kama mwute, ma emesịa ọ na-enyeghachi ndị ahụ ewereworo ya nwapụta mkpụrụ nke dị n'udo, bụ mkpụrụ nke ezi omume. Ị hụrụ nke a? Ozizi niile site n'inye ahụhụ na-adị ka ihe na-adịghị eweta ọṅụ n'oge dị ugbu a, kama mwute, ma emesịa ọ na-enyeghachi ndị ahụ ewereworo ya nwapụta ha mkpụrụ nke dị n'udo, bụ mkpụrụ nke ezi omume. Nke a bụ uru dị n'ahụhụ. Nke a bụ uru dị n'ihe isi ike. Onye nke Kraịst, akwụkwọ nsọ si na ọ bụ onye Chineke hụrụ n'anya ka ọ na-ekwe ka ọ gabiga ahụhụ. Amaghị m ihe ị na-agabiga n'oge awa dị ugbu a. Amaghị m ọnọdụ nke ị nọ na ya, ma achọrọ m ime ka ị ghọta na n'ime ihe ahụ nke ị na-agabiga, uru dị na ya. Ebe ahụ nke ị nọ ugbu a bụ ya bụ ebe mgbakwasị ụkwụ maka mbuli elu gị nke Chineke chọrọ ibuli gị echi. Anyị ga-aga n'iru n'ihe ọmụmụ a na nnọkọ anyị nke na-abịa abịa, ma ekpere mbụ ka Chineke gaa n'iru ijidesi gị aka ike n'agbanyeghị ọnọdụ nke nọ n'ime ya, ka amara ya gaa n'iru n'ebe ụba n'ime ndụ gị, n'aha Jizọs Kraịst, amen. Ekwere m na onye nwe anyị esitawo n'okwu ya gọzie gị taa. Kwenye ma nwekwa agbamume. Chineke pụrụ ịnapụta gị. Ọ bụ onye ọ bụ echi gara aga, taa nakwa ruo mgbe ebighị ebi. Nye gị onwe gị, onye na-anabatabeghị Jizọs dịka onye nwe gị, naanị ihe ị ga-eme ugbu a bụ ịnabata Jizọs dịka onye nwe gị na onye nzọpụta gị. Ọ bụrụkwa na ị chọrọ ime nke a ugbu a, ọ ga-amasị m ka ikpe ekpere. Nna anyị nke bi n'eluigwe, ekwere m n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ, amen. Ọ ga-amasị m ka ị chọọ nzukọ Kraịst, ndị kwenyere na akwụkwọ nsọ. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime ịga n'iru. Chukwu gọzie gị. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site na ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-8065024477, ma ọ bụkwa site na izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, ma ọ bụkwa site na idetara anyị akwụkwọ ozi na Olu Ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru ịba ụba nye gị n'aha Jizọs, amen.